Chineke nna kekere ụwa niile kemere ka anyị nọdụ ihe taa kemere ka anyị sikwu n'ebe ọwụ na anyị nọ paalụ n'udo anyị na-ayọ otu anyị si paalụ ka anyị ga-esi alaghachikwa na-ayọ gị ka ị bịa ihe mgbu a bịa were ọnọdụ ihe ọwụ na anyị ga-eme ka ọ bụ ihe ga-amasị gị ihe a ka anyị na-ayọ kwere na ị ga-emezuru anyị site na Kristi abịa nwere anyị n'aha nna biko kọrọ na ya ka ọ dịghị izi na ukwu Michael ịkpa ime ihe niile ọ hụrụ ihe e kwuru n'okwu Chukwu taa from first reading to second reading to the gospel na ịhụnanya anyị n'ihe niile abụrụ na ha hụ onwe ha n'anya eme ihe ga-egoro ha alụghị pụrụ di na nwaanyị mgbe anyị na-ayọ Chineke nke pụrụ ime ihe niile bịa gọzie ọjị a ka ha hụ onwe ha n'anya nwee faith na ndụ ha niile maka ya Chineke ga-edu ha n'ihe ọmụmụ nwoke ọmụmụ nwaanyị ejima nna ha wee ejima 3 in 1 tụ aka ha ga-awa ejima aga ha nwe ejima tụ anyị na-ayọ Chineke nke pụrụ ime ihe niile onye tara ọjị a ga-atara ndụ ndị na-anụkwanahụ nga ga-atara ndụ tụ onye aka anyị na-ayọ ka Chineke mezuoro anyị otu anyị siri kwe n'aha nke Jizọs Kraịst onye nwe anyị. yes ụlọ ọzọ ihe ọ na-awa ọjị a na-asụ ndị mmadụ ọjị biko ka anyị na-eme nke I go talk. Make you tell the woman, make the girl ready. You want make it come to everybody here because we don't know about. Good evening to you. Wow. Mommy, good afternoon. I can see you over there. Hi to you. Hi. Wow. Mommy from Dubai. Oh yeah. You're looking good. Yes, so I remember when I met you the last time. Abuja. You just hold on now. Oh, check on it. Ladies and gentlemen, okay, let me work with the mothers just 2 minutes. If you are sitting down here, no guy, no look this. I want to play a song for you, DJ. You may go out now. I have because my daddy have asked me to tell the bride, now we want to see you. You know, there's a beginning so time I had to get back along. After when I'm trying to you were a married man. Since you got married, you made room 10 years, 15, 20, 30, 40, 50 years. You have never cheated on your wife. Privately or publicly. Before you are here and you are sure. our son and man on one wife. It's not easy to be a man At all. And this even one. And this even working. Even he must that one. It's not easy. When you come to a family like this, people just be talking things. You come to Imo State, you get list. One list the university project. As a man, get what happened.
If help me clap for all the men here. Men are the one easy. Help DJ, give me a song. Nyem Egundi Kraka song for very powerful. I want to greet my fathers here. Or easy. Daddy, they want to know. Happy New Year to you. God bless you. Yes. Let's play now. Back to back. Because I'm going to have to bride Belagan and do wine. Uncle okay, give me a nigga fago and memata abala high ego. Thank you very much. Thank you. Chisomaya, come. DJ, what's happening? Yes. Oh, more. I think it's love more serious. I saw Dogu. Let's go. Come on, come on. Hey, mother, Yes. Hey, just do my name, friend. I'm not going to see what they're going to make a mess and more. Our bride is crossing. Come on, come on. Sure. Upurola, let's go, come on. Hey, fine girl. Hey, number one, hey. I saw Dogu. Come on, let's go now. Check up. What's up? Yeah. Hey, yeah. Come on. Sure. Amigo, I remember. Over. Welcome, sir. Cheer for the crowd. Welcome, sir. Yes. Yes, we'll talk, baby. Hey, come on. DJ, turn me on. Let's go. Come on. Ina bala perfume, make a shot. Oh yeah, bala perfume, masako na ho. Hey, how about you? No money, and baby. Oh, yeah, but I look up. You got to know what the master made. Yes. Hey, how would you want to go? Come on, everybody now. After this shit. Oh, they wanna get shit. They say your man with his spoon and the ball and the knife and the fork and the coke. Come on.
Come on, dance for me. Do it now. This is the prettiest bride in Igbo stage. Let's go now. Come on, come on. Hey, keep coming, keep coming. I want to make you sit down. Let's go. Come on, come on. Sir. Hey, fine girl, fine girl, fine girl, fine girl. Hey, ladies and gentlemen. Oh my God, jumping up there. Now what about Google? What about Google? Hey, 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 yes, come on. Let me see you. Show them. Hey! I'm getting much of football. What DJ? DJ, wait. What DJ? Hold on. Come. DJ, ice. Come. DJ, hold on. Who I am? Huh? I'm on Yechukwu. From where? From this family. From this family. I am ready to get it. Once or two, give me a me and you will dance now. Give back on you now. Daddy, back on you now. Make it 10,000. I got talk. Give microphone. Give continue. I got talk. I won't give my name time for that one, please. Okay, I don't want to because. Okay, make it 10,000. I got talk. If I got Mala, God bless you. Because Chisom gain a paddle, Keba, about him, my. You got one over the because only I am a massive video. Because Orion mentioned a Bemajabara. When I bought the money because the mother chatted him now, I'm chairman of this occasion. But I bought him see major because about him. Bible's what man. Let's go. Come on. Hey.
Obo we we see here for the attack I na nna ya ga-agbanye mmai blessing I want to give Latisha ama ma okori ka go ekwen ngwa cha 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 dunia ma kwen cha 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 aloka kwen cha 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 enugu mon cha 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 oboza kwezwo Opanye kukane me. Chisom ada aguma lo mo ya aguma lo. Achomka egashi mo nya. Ndine na mo na kana pina no mo ebo biko. Ba kizu mo. DJ are you ready?
fresh. You know what I'm talking about now? People say you know fine. No can come. Yes, we show you can tell. Oh, yeah. Wow. But you got 2 billion. What that guy got on I never like you. Oh, man, I go. We cheers. Now you know. Oh, you go. The cinema is a cinema. Now you know. God bless you. Oboza mwon. Oboza kwezi oyo. Mwa Igbo atage ma gomba bu. So Marcus. Ango mwon. Sinango mwon. Mwon kuna mboda wo. Ono da mo omuwoke. Ono da mo omuwa. Ono da azumu. Ụmụ ga-azụkwa unu ego nke unu ga-eji azụ ụmụ na-aga akụ unu ogologo ndụ ka unu ga-enwe asị m ka ọ dị ụta n'aha Jizọs Kraịst bụ onye nwe All right, ladies and gentlemen, I own a groom. Wait, hold you 100,000. That is bigger than that. I just need 900 people come here and see if we just got okay. We're going on here. 900 people. 1,000. Come okay, let's go home. Before I walk a catch 100 people go 1,000. In a van, I go on to the other. I'm a penny. One. Give me a Chineke. Oh, 10 offer 90. 5. And on you come now, you come and play. Okay, God bless you, senior man. How will you get a cut to cake? Car 6. I come with 4 people to come. Oh yes, 900 people. You will really.
ojili winner, ojili what channel? Ofi Chineke. Over 100. 5. Hey! Money 10 come. Hey, okay. $100. Oh, Chineke nale. I didn't know last year. Academy 100. Akalachila pounds, euros, sterling. Wow. More than 80 can make it. 8 people can move. Out of 100, what is happening? More than 60. Mama, all you want to God bless you. Hallelujah. Mommy, hold this knife. You could cut or cake or sister. No time. You could cut or cake. Cut or cake. I know I cut or cake. Mommy, remove your hand. Happen. Thank you. God bless you. God bless you. Daddy, Podaka, cover it. This thing you did today, Daddy, aim at a white wedding. Hey! Chief to be. If you come and kiss now, what more than I'm not. If you come and make some of this, that will be if you come and kiss now, what more than I'm not. If you come and get 100,000, how we go for it? Oh my God! Direct national oil and gas. Yes, I have probable house rent last year. Thank you, God. I could not kiss. Yes. 9, 8, 7 twins. Daddy, why are you afraid? All the days home, Jesus against home. 6, 5, 4.
Yes. Onye kwadoro anyị na mmemme anyị dị n'ụbọchị taa. Ọ ma na ọ bụ mmemme a bụ nke Chineke kwadoro. Ọtọ obodo nke na Galili. Oge o jere maka di na Chineke mmemme ya wa mmiri. Ọtọ dị. Mmemme nke ebe a n'ụbọchị taa Chineke kwadoro ya. Ọtọ dị. So ekpere isi ha ọ bụ eziokwu na ọ bụ m egozigo ha. Mana ngozi agaghị akpọ n'ezinụlọ n'aha Jizọs. Emi ọjọ atụna gị. Ihe bụ na ihe ọ ga-eje azụ ụmụ agaghị akpọ n'aha. Tu ga-agọzi ọnụ. Ọ ga-amụta ụmụ nwaanyị. Ọ ga-eje ụmụaka dị mma wee gọzie ọnụ. Akụ na ụba ga na-abịa. Ọ ga-ebi n'udo. Biri n'obi aṅụrị. N'aha Jizọs Kraịst. Mgbe m ibilite gị na nwunye m, ụlọ ga-ahụ ugbu a tọkpụrụ anya techi amaka biko a na-ebịa n'ụgbọ ugbu a enwe ihe ọrụ anyị ga-ahụ egwu ka ha ga-agbara dị iche gị ime egwu ọ chọrọ ịgba. Enwere onye si ha agba egwu na ọ chọrọ inye ya 1 billion. Daddy nwere mmadụ. Talk, let me talk. Let's go. Ụbọchị a ka ọ dị. It's okay. Yes, Loving you, girl, no holiday. You Oh,
she your girlfriend wanna suck my tea, but not be that courtesy. I think smoke give me one, you know pass. You know pass, that me say dog cast. No last chance. You dog cast, you dog cast, you dog cast. God bless you. Abiko, Unugahuna. I am an egu. I'm making a win and I give a roche. I put out a way to again. I will do that. Only one that I hold. I need them more than I need from them. Gentlemen, the couple are sitting down. God bless you. Ladies and gentlemen, Souvenir no Kwanga. All right, so that daddy, so that the son, Emma, so that only cameraman can see road and yes. Up with the motor. Odum Chipo. The battle is a column. Otua. A boy of Black Burukana. Ocho. So open the motor. But I put him like when he's your noble Abuna. Popon Gejala. Kaka Konji, Bemana, Jesus. Yes, so. He's there, go ahead. God bless you. Oh, but don't let me tell you, I'll be another you. I will do things, don't take time. Because I won't be on the wine when I have one in the piano, so because one. One day walk up and the wine. Because I'm going to walk, I want to know why I'm on when you do it again. I think why we're microphone. Biko, Tisom, Yenading, when the honor here, more force, going here, common them, where my brother walk, young one, the walking and the one, where's how will it go? I don't know him there.
So on ga he ma drone ma box ihe niile mkpụwa ahụ ike egwu if na emegidere anyị zọọ ma nke ọ ga-eji amụ nwa so ka di ya ghara awọ ka di ya ghara awọrị eso ihe ọ ga-eji so ọ ga-ahụ ya anyị kụwa ya one ị ga-eji because ya ga-agụ ga-aga na anyị chụrụ ihe niile anyị na-eme ka anyị mee ọsịsọ ọsịsọ. Thank you and God bless you. Thank you, my brother. God bless you. And the other room, what they have over here. Ndị ọgụ m ekele n'ọnụ ana m arịọ Chukwu sị ebe ọ si wepụta ihe nke na nne m ka ọ kwụghachi ọnụ mgbe njikwuru nwa gị n'aha Jizọs. Amen. Thank you. God bless you. Thank you very much. Kwa alego ya nke nga abịa. Ọmọ nweji masị na chi ya kọla daa ọmụmụ nwoke si na chi ya kọla ha anyị sikwa ọmụmụ nwanyị na chi ya kọla daa anyị sikwa ọmụmụ ejima si na chi ya kọla ha anyị nwoke Jizu nwa si na chi ya kọla ha anyị sikwa mụta zụwa si na chi ya kọla ha I see promotion sinachia. Promotion. Ogologondo. Ihe ọma si na chi akọlago.